Even I want to make my business, if you go there, you know. And there is no come on, no. October 1st, I don't
tinye menala wetụrụ gote nwe n'isi ọsị na mdịlụ n'isi mmiri mana tupu maga n'iru ọ ga-asọpụrụ aka na polisi ka mbụrụ egwu nchana nka n'ụjọ ọtụtụ ọdọgwu ibe na United Arab Emirates ka anyị nọ n'ime ya tata klọbụ niile nọ n'ime ya enwere onye fọbụrụ klọbụ nke ndị mmadụ soro ụzọ okwu ya na Biafra ọ bụrụ elodogwu nsonye kacha igere n'ihe ọlọlọ n'ihe adịghị mara ọrụ nsonye ọlọlọ n'ihe Good luck, son of a nigga.
Like I said earlier, before I was called for one or two. Because join me to welcome the chairman of tonight's event in the personality of Onye, Mr. Sunday Wanzuma, worldwide. Put your hands together for him, please. I want to money this in the year. Because we are praying, just wave your hands, please. Just wave your hands, we are praying. I'm going to need a joker, and I will go with respect God. What did I want to leave? I got to for you was singing up to cook. What did I want to cook? So respect God. Let me tell you, today is the 8th of June, the month of June. Bishop Obiko, you are praying. Canada, Biko. On Monday we lost a very good colleague, and that is final. My birthday is a gift and testimony. I not say, God, I thank you for the gift of life. Abraham will call him and make a sacrifice. Working on our Lord, the Bible says, I'm the God of all flesh. Is there anything difficult for me to do? He said, upon the mountain I stand on the hills and look upon the mountain. I say, I am that I am is my name. No man can control me. Wave your hands and say, Nanina Marachuku. Oh, Nanina Marachuku. Nina Marayawe, Konapuna Yarina, I see. Hopananina Marajuba, Nanina Marayawe Yashua, Hopananina Mara, Hamada Punayari, I see. Onabuna Goba, Amen. Onabuna Goroba, Everlasting Yahweh, we thank you for the gift of life. Despite all the deadly news we hear every day, and I won't call it cancer. And at the end of the no Kenya, Lucy's the other cancer. If you check about the poster from 38 years down, for another kidney. Kini kone ri kini pute kidney manando kana yando kene ri kidney buroha kahara bunde kuni sunu mu youth kana one weekend. By the reason of this birthday of Onyebuchi tonight, I can go one weekend and you in the name of Jesus. If there be God of heaven who made heaven and earth, premature death will not take our life. The land of Emirates will not swallow us. Kahara bunde sulaka na suono bisina ya jindo nata. Ai jirubia Dubai, iruka ige jibwana. Kahara bunde ngori US. Na jirubia na ige jazu na Nigeria. Holy Ghost. Mwa wika abura makai.
Premature death is not your problem. It will not be your portion. It will not come close to you. The Lord will keep you by night. It will keep you by day. It will keep you by morning. No evil shall befall you. From the chairman down to every personality here. Mandela knows that people share hand over Jesus. I want to ever tell them memoria which you got Naka Kojo this year. Mweko with the most year that I can win over Jesus. Let us ask for unity, peace, and one love, that at the end your name alone shall be glorified. We decree this gathering open in the name of God the Father, Son, and the Holy Spirit. Put your hands together for Yahweh. Fighters! Freedom fighters! Put call! Agruno Social Club! Agruno Social Club! Brothers! Parish! Abdul Noza Parish! Council! Of one thing tonight, because Kai, what's your voice? Because, hello, because audience. Only Buchimotos are the clubs. And I know under the clubs now and there. Because audience. Chief Priesty, happy boy. No. Because I know the clubs tonight. Everybody know about hotel. And when I went up on a big one, I want to know he read us 1 hour 30 minutes. When I open us up on where. And I welcome sir. Check them out now. I check out you know. Every time I touch there, I'm going to see you. I can't see them. What? And the bike in them on. Freedom fighters. Good call. Freedom fighters. I go to Shakla. Brothers. They're from the lake in them on. They're from the lake in them on. They're from the lake in them on. Hey, you got one. Have a little because I'm making a lot because it's too early, let us allow him to talk. Because no one not there, sorry, no one not there, whoever. In Alunoche, it won't be easy. But I think I can get away. I don't know I give him what to work, but I don't know with my husband here. Give me one answer. I don't know this way. Where's it come down? Please, let's go there. How are you? I'm fine. Last 1 year. Ekene dịrị anyị ncha niile dịkwa Chukwu mere ka anyị witness ụbọchị nketa n'aha Jizọs. Wee na-asị na ụkwụ anyị ji bịa ebe a nke anyị ga-eji na aka n'aha Jizọs. Biko ụmụnne m anyị ka nkụ ebe a mana o nwere ihe agha mee ebe a na ọgụ na onye kpuchi ebe a dị 10 wee ike ọka ebe otu anyị juru ebe a nwa mma biko ka kọndịnetị ụlọ nwaanyị ọfụma maka ama m na onye ochi ọ bụ na ọ kpọrọ onye ọbụla ọ fụrụ ebe a ba mmadụ ndị mmanya akwụ manya rut na-abụ na-abịara mmemme ya ahụ ndị mmadụ ahụ ihe ọkpọrọ ebe a big boys and people coordinated so adị akpụ ozu ebe a ọya obi aṅụrị ọ gbara afọ mpa ya nwụrụ and ikorobịa nwụrụ eme na ihe obi aṅụrị
ka nwanne anyị nwoke bụ onye ochi motos o makwa ya esi na pepụ fụkwara n'anya ka o si aga ndị mmadụ mmemme na ndị mmadụ na-abịa esi ka anyị na-eme nke a ka Chineke na-agọzi ya n'aha Jizọs wee na-asị biko onye ochi na-asị maka fesi dị ebe a dị too much nke ọ bụla ịbụ agbasa obi iwe gbaghalụ maka na nwee ndị amara onye bụ nwee ndị mma gị so ndị amara onye gbasa obi iwe biko gbaghalụ nagide na obodo ahụ mba ahụ olu ma ọ bụrụ ofe onye be anyị bịara ahịa ndị eke ndị na Cyprus pamali orugo for something years 50 years asị na obodo ahụ mba ama onye ukwu so nwoke si mejọ gbaghalụ gọọmenti nwanne anyị ka anọ biko gaa n'ihe chairman anyị na-ekwu ntị ime na chaji ebe anụnwa maka ndị siba wee bịa ka ụnụ hapụ ịghọta ya na ọ bụla otu esi eme ya peta ọka anyị si eme maka sị na ọkwa mba na-ebe n'onu n'onu so ndị chere nwe ka anyị si eme nke ha ka ụnụ nọnyere anyị egwu ọbụla anyị kụrụ ebe a ụnụ soro anyị gba anyị ka ọ lapụrụ ndị ọbụ ihe ọfọ enwere ike mbe ekwe after the day esikwa na nke anụnwa bakwa ka anyị na-eme ka Chineke na-agọzi ya n'aha Jizọs jire worldwide anyị ma nkwụ gaba too much maka anyị na-adọzi ya nwere ebe a na ebe one one dị so na mbụ na-ekene ndị klọb onye bụ Chimotos na mbụ na-aga n'obi Biafra Umbrella wee na-ekene Awayu Petrol wee kachi ngene Biafra mekene eme ụnụ ife ọgozi ụnụ obi ka anyị ji aga wee na-aga n'obi Freedom Fighters football Freedom Fighters ndị gwa egwu chairman tikere ezugo ebe n'aja na egwu anyị kenere gị afọ Awayu Petrol ka smooth ọkụ na-enye ife na Ebonyi steeti Awayu Petrol anyị kenekwa gị wee na-aga n'obi ndụ Organization Club Brothers Organization Club ndị kenekwa egwu chairman ha 442 anụ nwere obi na Nsụka ezigbo mmadụ onye isi aka na-egwere gị were ekele Petrol ndị Organization Club ọchị abụ ụtọ ọchị tawa onye isi aka na-egwere gị were na-aga n'obi ndị ugwu aiza were na-agwa n'obi ndị Emirates Golden Afan Starlight ezigbo mmadụ wetele ọlọ Emirates Golden Brothers Emirates Golden biko ụmụnne m ihe ochie na zelu na-ekelekwa ndị otu anyị ndị agba ha aha arakwa akwa mụ Chiwike Chetima Chinasa Nwolu House Material anyị kelekwa na-ekelekwa Friday Egbo na-ekele ọha na eze na ebe anụ kwasị na anụ nnọkwa ndị ada ebe arụkwa special ọ bụ ofu mmemme onye ochie ka anyị bịara achọrọ na-agwa ofu ụdị egwu biko ka anyị nọrọ nwanne anyị nwoke onye omecha mmemme a ka ọ nọchi nwaanyị n'aha Jizọs ebere ndị isi onye abịara ebe anụmanụ na ụkwa ji ebe anụ ụbọchị nke taata ka anyị na-aka nwa n'aha Jizọs wesi na iti disi nwanne nwoke onye ochi motos ezo mmadụ ka ọ bụ ọkwa efuru ụgbọala ọ dịrị izi so ihe ọ na-eti n'isi ya ebe ọ na-asa eweta ya n'elu n'obodo a Chineke bi n'eluigwe ga-amaji ya mmaji kwuru mmaji na-achọkazị onye nwe anyị na-ekelekwe onye ka gbado onye uchi na maka mana ugwu nkwankwa nwaanyị amụta ibe omenala ka ọ bụ na mbụ ka m were igwe egwe bunye ololo ka oke n'ọha agbado Bede ebo bibe kekere m unu ya 1 year anniversary ndị putukọrụ na-eme ebe a ga-putukọ ụbọchị birthday amụtakwu ihe mana club dị iche reason dị iche ya 1 year anniversary ndị putukọrụ na-eme ewere ya mụzọ ndị putukọrụ that day ọganiru gwa ekwe tata ọ bụrụ tọọ na unu amụzere unu ihe bụkọsị ya akọ na uche onye uche moto bụ mmadụ ya mmadụ ọla
ihe na-ebe anụ ahụ ọ bụghị na-ebe ede maka ezigbo mmadụ bụ ezigbo mmadụ nwoke ọbụla nwere obi ụtọ ije nwa na-abịara ya ebuche owe otu okwu anyị nwere ikwu ebe anụ na ezigbo mmadụ bụ ezigbo mmadụ ahụ na obichi ezigbo mmadụ ka a bịa were ọbịa na-enwe ebuchi motos ka obiligwe na-egwe ọbịa n'ime anyị na Jizọs anyị kelere gị anyị nọkwa ndụmọdụ gị wuti okwu nkwado ome ị nyere anyị ije ọwụrụ nwanyị biko ka a na obi tikinesi udo bịara aja bede biko eziokwu onye jizi efu member of Freedom Fighters mana anyị na-ekelekwe ndị ọ na-abịa n'obi anyị bụ ka ọsọ ọba anyị ga-abịa anyị na-ebekwa ekpe n'isi ọrụ na-abịa ebe a na mbọsị keta wee na-asị ụkwụ onye ọna ji wee bịa ebe a bịa nọnyere anyị ka dịshọn ihe onye uchi na-eme na-aga n'iru anyị na-asị ụkwụ eji wee bịa nke oge ji laga aka ya masị na Fachukwu oke abịa na ebe onye si wepụta ihe ogeji wee sọpọtụ nwanne anyị nwoke ka ọ na-apụ echi a ga-atọchi ya maji kwuru maji site na Fachukwu oke abịa biko ekele m ya bụ ijere wadwa biko gara na tebụl ndị ọbara social club bede Agridi House biko ọtụtụ okwu adịrọ n'ụka mgbede even though some mmemme onye mchi na-abịa ka anyị late mana ọ bịa ya ama n'ọnụ so biko mkpọta anyị chọrọ ebe a bụ ego because ego ka onye mchi ji eme mkpọta so biko anyị kelere onye ọbụla bịara ebe a na okwu ọma anyị ji bịa nke anyị eji wee laa ya aka ya ma n'aha Jizọs Ọganiru Social Club Agridi House once again. biko before ịgaba n'obi ndị Anambra ndị nnobi a n'obi ha akwụkwọ ndị ọzọ klọbụ ndị otu anyị ekelekwa Unity Progress Unity karịa jere worldwide biko bụrụ mkpụ ọkụ aka ị gara n'obi ndị Anambra steeti ọ na onwe nnobi n'ebe a inye akwụkwọ ndị nwere anyị nwere ihe anụ maka inyere anyị ojoto many times I'm on location ebe a ọ dara aka n'aka ọ bụrụ iwu na okenye na agọcha dị ọfọ onwe na enye ya na-ata iri ọnụ si n'aka fere aka na-egbu anyị oge so biko nwayọ kwa promise nwayọ kwa keke akarịkwa nke ụlọ ebụzọ bute moto nke haus biko anyị na-ewere nkwụ na-enye n'obi nwasarịla n'oji ụtọ ide nna ka ọ gọọla ya ọhụ asị ọbọdụ onye bụchi n'abalị a ga-agbapụ ya ọsọ gbata niile anyị n'obi gị a sị na ọkụ a ga-enweta n'aka adịghị eme ya ọfọ a na-ekele onye ọbụla bịara ebe a na-asị Koyechi eze so wee na-asị bifo mgbapụ ya ọsọ afọ m si n'oge ọda onye chibe m si ọ metụrụ mmanya aka eze a na-eri nke ya bade ụlọ afọ ka o si aga maka ndị ma na-eme mmemme a na-adọ mma bịa achọwa ndị nwe obodo ọbụla ndị nwe obodo na ụmụnne ya na ya mụọ onye echichi onye dịrị mma onye echichi ọ dị ihe ndị obodo na-asị agaba n'ihu nke na-agụta ezinụlọ Barret ọnya kwesịrị ịga ọfọ mana enwere ihe bụ nne nwe obodo onye bụchi igwe onye nne obi na ite nna gịwaka olu uru so o ji 100 dirham sị ị gawa na nwanne ya dịrị oyi na-eji ụkwụ ọgwụwa dọ gbasa dọ gaba n'iru ọ na-akwa ga-agbapụ ya ọsọ with 100 dirham igwe ekere m ụlọ tụrụ okpere elu asị m ekekere ụwa ya barata n'ozu oke ya bịa na a na-aba ezu ka ahụ elu dị na atọtụ nri ga na-asị ihe na-ebi n'obi bụ ihe ọma ya dị n'ọfa ya ihe ọma mezuola anyị aka ebere onye ọbụla bịara ebe a asị m onye ọbụla bịara ebe a ọgwụgwụ m ji bịa amaka mana nke unu eji na-amakarị mgbe na-asị na ihe ọma emere anyị asị na anyị bupụrụ anyị ajọ mmụọ ajọ mmadụ ọ na-emere ihu ya nọ n'azụ ọ na-eme n'azụ ya nọ n'ihu ọ na-emere ihu n'azụ ya nọ n'etu o buru be na-eti ya eruo nkufe n'elu si na ji n'ọbụla mba onye ebutu moto si adị
n'ala bụ nwata bụrụ agwụ bụrụ ilo mana ilo dị n'agwụ adịghị nwata ihe ọma mere anyị Amaka ya emere anyị n'ụzọ ọ emere anyị eke n'oye na afọ na abụọ a sị na mgbe ihe ọjọọ ya na-eme n'ụzọ bụ wapụrụ anyị ama mbọsị ihe ọma ya eme ya bụrụ anyị bụ ndị izu na-asị ihe ọma ya emere anyị a sị na tata bụ mbọsị onye chi na-echeta ncheta ọmụmụ ya na tata nke o bido kịta na-akawo mbido na nke o ya eme n'ihu ya akarị na-asị ka Chineke ihe kere ụwa soro anyị ṅụọ mmanya ka ọ ṅụọ ya na mbụ ka anyị ṅụọ n'ibe n'ibe na-achụkwa okike abịa ma October 1st, time and area 2. Senior brother of the Puchimotos. Hello, Tibigono. Audience, we will sum of $100. We will buy your good. I second it. More vigil, I wonder why did you go 100 rams when I go for my brother go. Also, Libele. And because only got time I can tap on blessing me. Boya number, me boya no. Friends and well wishers. Your man are so. It might because this. Two people is working with me, either him or Onya. Onya Papa now area 7 back. Step by step, what you 100 dirham now type of blessing. Okay. And the only one on 15th never 100. Starlight never not golden 100. Onya. Pastor Ganiru 100 dirhams. Collins Wanda 100 dirhams. Brazil Nimo State 100 dirhams. Solution, was a boy state 100 dirhams. If I come as an Anagolaku, Wobaloge, and then be a committee 100. Some just follow 100 dirhams. Patrona Ganiru, Abulone. One day we can watch out 100 dirhams. Chairman who buys a Majora Naka 100 dirhams. Starboy Aguilera, one more 100 dirhams. Alaji Jiga on 12. Now, about a few days from now, 100. We'll get another thickness, Chairman, and a freedom back 100 dirhams. Joey Sata, singing Malawi Hino, 100 dirhams. One hour ago, Marvelous, 100 dirhams. Remember, you were talking about Buku Sweets, you must have 100. The Mama Soja. Was it that the man as a 100 dirhams? Over 30 million gangi. Bobo, Aglusi 100. We are by 100 dirhams. Hachi Bichakune 100 dirhams. We are still having blessing because you know. Happy boy chief priest that Dubai 100 dirhams. One hour Mohamed Abdul 100 dirhams. King School Global Kinsley 100 dirhams. Ogbara Yankee Soto Omega 100 dirhams. Tony Montana Wamuni Ubuni Nato Timo State 100. Timba Kedimba Gadi 2 never. Timba Nanamba my brother July 7th. Royal Numana Grand Square Dubai 100 dirhams. Achimbatita Onye Konanoa 100 dirhams. Magnus 100 dirhams. Because the other side there, success, the other side there. About in the better side. Our Tamonini was state 100 dirhams. Babakotonu, and I go love him 100. As a man, 100 dirhams. Sugar Porto in a one academy, Pantakili 300 dirhams. Sugar Porto 1. I don't 100. Friday Abo. Gentlemen, number 100. Bobby, 100 the video, 100 dirhams. Calvin Oyoshi Bomro, number 100 dirhams. Shaggy, Oyawana 26 of this month, 100 dirhams. So easy, one more number 100 dirhams. Let's go on 100, never ever. Then let's go up as a way. Let's go on 100.
Nanda tu mama kuya wako. Ego mama. Dada wanne. No. Nanda tu mama sa wono yo. Yes, because I can net up blessing because I can wait to use ayosi. The house. Okuba 100. Hawugo. Owa yo na ta blessing fa ko pioso. Omo wa yo ba wa se ila chayo chenele. Who that I was a sugar pot of wine now I am 300. The one mego. Because I know she wants to do my best and bend down my way and go. I'm not going to go. Abucha. Better. You know what wine? First. Atam blessing. Because audience, chairman, don't put out because. Of one I want to go to. Over by Yemen, the cow for Gagolo. So, brother, this one I want to go to Gogona. Go to Gonisoya with motors. August Medicia, Meponisha, Nebanaha Jesus. I have been a member. I have a also. What do I do? Because Bonyo Chimotos Kahawa Kekinka yes, as a minute no. Because the audience, who I see a man, I want to tag you will ever become before then. One night workable solution money. 200 rams before Onye Chimotos and our cake. Minus TK, all the members of Freedom Fighters, regarding 100 rounds. The 100 rounds solution, join them. Over 30 people join them. Future member, you love to because even Alec, who watch a chairman and a Freedom Fighter member, who so my and I can remove one Freedom Fighter. I want to go for a game. So, some you will have a better. Or I'm a motor on your way on 12. Never 100 rams above here. The Mama said 100 above here. About 30 belong 100 above here. There was 100. Chief priest 100. 1 hour cabo. Solution 100 above where I chief in check on the 100 above where. But I'm telling you, 1 hour is before Onye Buchame Wake. Ibulo Anambra State in about minus chairman of the occasion. No, how can you not tap on what I'm blessing them and Anambra Television? When you're so that you will Anambra never want to tell you what to do. Anambra because I know 100 rams. Starlight 100 rams. Anambra in the because. Tojoto. What's that? Tojoto 100 rams. Because Anambra will go. What 100. What's that? Tojoto 100. Over 30 million 100. Am I going for? Can you Anambra for about 100 rams? Some political just for 100. Am I going for 100? Starboy and the 100. Then I come to bed. How much I'm done? I'm running never. No, I'm running never. When I go Team Babai Anambra Oyewai on the 7th of July na Grand Square Hotel 100. For Oyewai on the 16th of this month, just then about a week. What 100 rams Akuruno Social Club. Regade Emekofo. Putachana na kamanda for putachana tegelu. Agani. Asnaga naso. Bila putano. Sasa sije uchoni anu da data lot. Because one day we go Brazil 100 rama go na Ganiru. Brazil 100 above. Ogidiga big 100 above. Abola Yankee 100 rama above.
Palace Wonder, 100 away. Ugebenada, Tigres, 100 away. Pastor Ganiri, 100 away. One now go to school over 100 away. Anagola, we were 100 rams. Nebulu, a qualified member of Organiru Social Club, minus Sunlight, regarding Organiru Social Club, brothers. Suebia, I wanted to come up now, you will never to go. Oh, God, what else would you? What's the matter? A freedom fighter joined the work and now one nigga happened. Happen that together. Happen to I suppose people there. Happen to happen to you go. This is an education under drama. Yes. Ogidiga 100 away. Very high person. Brazil 100 away. You don't know one high balance. Team Baba and Adamaya 7th July 100 Anthony Montana Dimba. Solution 100 after Abuto, his school 100 away. Starboy Aguilera 100 away. Palace Wonder 100 away. The Bagalamono and 1 hour cabo. Starlight audience. Onyamin no. Starlight G100 rams. When I see Ibulu, a member of Freedom Fighter, regardez Freedom Fighter, il est mon nom. Because 1 hour ago, Obia Power, Chairman of the FC, 100 rand, what I watch in the shop. More vigil worldwide, 100 rand, what I watch it. More vigil 100 about ticket. One hour ago, Starboy, the 100 drama, what I watch was also. Akonataro, Casey 100, what I want, Starlight, 200 drama, what I want for. Casey 100 and 1 way. Happy boy, cheap is 100 and 1 way. Prince, Violent Nawatoni Montana 100 rams. No, Tony. Ezu Black, no. Piccolo, no. One noche. Be proud of your business. As long as you do so, you are again. If I be MC, when I tell you, when I'm going proudly. And I may say, so one day I go around my 200 rams. Imani and so I am whenever. Brigade, Labat, me will drive out, me Boaga, me Nabatosh, me Nayanga, me will repeat. Brigade, Labat. Because now I love to tell you, hey. As a man, 100 and 1 way. Davido, 100 and 1 way. Obia Power, 100 and 1 way. We go good success. MC, when you have a PH, 100 and 1 way. Izu Black, 100 and 1 way. One hour come over 100 and 1 way. Where do 100 and 1 way? Emeka, 100 and 1 way. Sauce, 100 smooth Ronaldo. Magnus, 100 and 1 way. Danaman, Lenugu State, 100 and 1 way. Tony Montana, 100 and 1 way. Casey Manager, 100 and 1 way. Over 30 Bilanga, 100 and 1 way. Abacho, 100 and 1 way. 1 hour Gabu, Pastor Organiru, 100 and 1 way. Oh, Nami.
100 and 1 onye nwe on the 19th. Solution 100 and 1. Ndị mmadụ na agwụgwọ amụkọ n'ụlọ cha nna bịa n'oche n'oche. Chiboy 100 and 1 onye Joseph Owo bido. Joseph ibule mwogo. Unato putilo. Prince bago mo yile lako. Natam Prince ego. Natam Prince ego ndani no. Ya bigo no ndo kwa wosa dia. Ngamba ya wosa na. Izu Black. 100 gram ibuloyo. Biafra umbrella na ba makana yo buchi ugwe member Biafra umbrella. Brigade. Nde Biafra umbrella. Biafra umbrella kala mo. Uwonna ma outside capital nilo. Haji Bichak na 100 na bonwe. Apala yaki soto bonwe 100 na bonwe. Sabo ni 100 na bonwe. Ife kama se 100 na bonwe. Chida kago 100 na bonwe. Ololo 100 na bonwe. Ejo mighty 100 na bonwe. Husband Martina 100 na bonwe. Friday 100 na bonwe. Money 100. Ololo support 200. There's a 100 na bonwe na Biafra umbrella. Stabo ni go 100 support ya Biafra umbrella 300. Kana chama lako. Double. Ibura yake double cake. Ndiko ya 101. Dini ile ke bukeki. Wana wajabu onyami. Onyawai on 90 100 pound 100 gram. Iwule member of Freedom Fighter Brigade. Izu. Ndibagele muno. Izu Black. 310 grams na bukeki. Nakeke ya kwa. Izu Black is 100 na bwa na Freedom Fighter. Nagose kubi kunati na mwana tani na kuweza. Wana wakaba mambo la fuji 100 na watoni. Abone. Davido. Okay. Wana wakaba usaka 100. Tela abone. Kuja 100 na abone. Tony Montana 100 na abone. Joseph 100 na abone. Wana wakaba Rama Motors 100 na abone. Izu Black na buke kia na chabula kidisi. Riga Izu Black na be buke kia. Wana wagamu Tonyami 100 grams. Apart from chairman of Columbia, eminent God in sunlight. All the members of Akuruno, Tonyami. Because Izu Black. Izu Black, Jiwanta, Sino de Buke. Because Akuruno, Patan Nilo. Akuruno, Patan Nilo. Now the capital. Our fourth chairman, Akuruno, 100 and 1 way. Providiga, 100 and 1 way. Pastor, I can do 100 and 1 way. Whoever had the thickness 100 and 1 way. Whoever had the 1 hour cable, because 100 and 1 way. One army 100 gram I want to smooth. I want it. Get school. This is the smooth. Uganda 100 grams for I want Tony Montana. Charles Adler stage 100 grams for I want Shabuto. Where do 100 grams for I want Starboy? The Bengal Mono. Hachifu. Ichakone. Izu Black, give up blue. Take care. Wana wagabu, mawadabu.
Okay, I'm not going to then I actually couldn't, they couldn't have even a bit of cookie. I'm not going to target. Then I'm going to change it. I should be checking on that drum. Unless they make it a while, as a freedom fighter. I should be checking on that drum. What the members of freedom fighter regarding Baba. You gave another, you want that as one now, I'm black, I'm a bouquet. Nego, and a snake. You have been up as I'm talking to lovers. Come down, you look. I'm not going for 100. That's about all of you. Okay, see what you want. The Mama Sonia, okay, see what you want. I want the Mama Sonia. Happy boy, 100 rand and one way. Marvelous, 100 rand will not work over. Magnus, 100 rand will not work smooth. Orama Motos, Alaji Jiga, 100 rands will not work away. Sorry, Ololo 100. No one support. I'm not 100 and Ololo 100. Actually, we check on the Father of Ibu want to tell Ibu when I'm a dealer. Because I watch again about that. I don't see 50. Sure, give a lot of 50. Watch. Plus 200, give me a bouquet. I need my sister. I'm not going to go. Every car. 300. They go back on a car because before Jeff will never did you. Because. And back a lemon. 200 rounds. 300 200. One hour the Mama said 100. That's the part. 200. I can't remember how money to tell you. I heard you under us supposed to know that how much is Zubulak. Some don't want to go 100, the Mama be able to take it. One hour Gabu. Some don't want to go 100 round the Mama. The Mama does it look like 100 round. Yabu. They're going to money. The Mama not be a blue cake, the Mama because one hour Gabu starlight. Never let go. 200 rounds in water. Or to freedom fighters in go have an ear to the guy. 100 rounds won't tap that by one of my own. Because the Mama, I'm up with 100, they put up a 6. I am a boy and I didn't make them too much. Because the Bagale Moro. Because I will let them money to because the passenger 100 rams this city, bouquet. 1 hour that's it. I couldn't see the female bouquet that he would talk about the 50. 1 hour 50. You want to talk Kane Wanogu or Bulu 200 on the city. We go, you're gonna Uzoka 100 and one way.
Owara Motors 100 above, the Mama Soldier 100 above and a bit of better. Happy boy 100 above. The Mama Soldier. One hour in now, 150. Buy a shoe. Buy a shoe. In your buy a shoe, I will get you. I want my zoo black, and I won't wear no because the moment when I get my also because that's me going down more than I can. Sing a election, the mama, property, the mama, was able to get. I'm not going to shoot. We are going to shoot 200. So, who is again? Yeah, that's a good plan. Get one here now. Put calm. Well, 100 will not go like I couldn't listen. Oh, my God, Joanna Ramsey, he will remember Akuruno Social Club. Brigade, 100 rounds. Never yesterday, about 300. Because Akuruno Capital. Pastor Ganiru, 100 above. Magnus, 100 above Star Boy. For annual levy, 100 above. Collins Wanda, 100 above. One hour ago, the school global, 200 above. Reverend 100 above. Hot Chabuta 100 above. Yes, the Bagalamono. The Bagalamono. Yes, he wanted it. Come in on shit. 100 rams. When now about 30 million. Andy, I'm very hungry about 20 water. How can we check on the 100 about to go? Yes, you 100 and more. You can never say that because you're not. I have 200 and more. One hour ago, CJ 100 and one. Then you know 100 and one. Then you know 100 and one. Bella. Bella, 100 and one. Bella,
na ba girigiri baba ndalo o me ko na ko na ho che mo chori gbo wa na ko na ho na jure ju almost on is go one particular party le wo te ga ba one day no na ba e choice yo si nde MC mo na bia bia no na ko to se ba ba na ga le be ni no fighters put go Racing Club Brothers Dama bagre mono Dama basonu because audience wine ko mo wete wọ́n ti gbé 100 and some women in the back. Gabo ma kamoro na ha. Chiwike. Because one hour ago, husband material, you want that to see? No more in our back as the woman on the castle. Never went in our back. Come on, what you want to know? We're fast back in front of our body. As a man, 100 hours. 100 Bramwofi, 100 hours. Baba Kotoru, Alagramu Blade, 105 of them. June, 100 hours. 100 hours. Yes, you are the one. That's right. You'll get my 100 hours. Soon we're going to know about Safa. That's one. Joe. That's one. 100 above here. That was not more about what we're saying. Yes, so the woman go. The mama go give it 100 grams. Whatever bottles. Give her a share of mama will take care of this. Every one for support her with 100. No change. 100 you will get it. 100 is 300. So the whole way go. And I go for it to know myself. 100. I didn't put my feet. If we're going to freedom fighter, you must go in a game. Yes, freedom fighters, football. Better. Let's go there. I'll say whenever you 100 and will have a guest smooth. I'll say whenever 100 and walk a smooth. Because we don't buy that one or one car, how many of them? TK, Mama, and the Jovizaza. Davido, one number 100, one hour, happy boy. Tell me what you're 100, one hour, Casey, I'm going to die, one hour, 30
Uzuoka ji 100 agba onwe ya. Mana aga bụ ọchị abụ ụtọ petro na 100 wala agba jiga chelubu nwanne nwanne bụ eje ọgbọgọ gị na freedom fighter eje mighty 100 drams ị na-egbu oge napị ụgbọ n'isi napị 400 igwe Izu Black 200 agba one of freedom fighter. Oh, Rama Motos Alaji Jiga onye nwanyị on the 12th. That about 8, 4 days from today. I is gonna ever. Oji, Gati. Jiga wait. Mochelu, I won't know how about that. How be open. I'm not asking you before I put that. One hour ago, Alaji Jiga. 420 drama away. I want to tell you, it's not the Haji Bichak on the 100 and 160 giga. That will get here. Then that is 160. Starboy and Friday able. Gentlemen, I was the 100 and 1 that's it. I your 100 and 1 Starboy and I'm from is yellow one wide. Okay, sorry. Is yellow one wide, 100 and 1 and I'm from then we got it. Others, we got it. Jela one wide 100 and 1 way and pay from brother. One hour ago, there's a water. Hello, hello, it's not brother. One hour ago, there's a water. 200 and 1 way 30 minutes. Lega ke mushawa, pigo lolo, lega ke mushawa. Ora mnapta, oyipo kwea. Udo isi. Chide kanna ni lem chide. Pigo ejimenda mama 1 hour. 1 hour ago, mama Abdul 200 grams, all the members of Akuru Social Club, the areas is over 2 hours, 1 hour and Jega. Obia Power, Akuru, Akaniru, Obia Power, 200 grams, when I want Starboy, Beluso, 100, when I want the school. Beluso, 100, when I want I'll travel from get them a water. Pastor Ganiru, 100, yeah, 100, when I want I'll say another 100 and about Brazil. I'm not else. Tony Montana, 100 and I will have one way. Can the Mamma have one as a people? Chairman, Bishop 200. Because one hour ago, Oya Dinaka, someone are people Oya Dinaka,
Rianu, well, let's go there. How many times for them? God bless every one of you in Jesus' name. Amen. Okay, so now I have to choose a small man. People, when you do not get to go there, you know what I'm doing in the mega season. For this new club, which you did here, then you are to. So, never go to kill up too. I'm a second one. When you do not get you under the one of the 23. Never. See, no, TK. Chairman, TK. When you do not get the 200, see. Now, for the children is going FTDI. 100 rounds, see all the members of Freedom Fighter minus the chairman of the nation. Brigadier Lava. You want the kind of I resort it. Please attend the 100 whatever. Please attend the 100 I want the solution. Sauce, you want that whatever. Come on, yes, I'm going to Montana. Come on, you gave a raja, TK, 100 I won't win. Over 30 million dollars. 100 rounds on the way. Over 30 million dollars. 100 on the way. Hey, everyone. Money for money. We go to make a mono. Because Magnus, 100 grams, Civico, all the Emirates drivers, one. Magnus, 100 grams, all the Emirates drivers, driver. Manager, 100 grams. Because audience, because KC manager, 100 grams of the country there, and I can thank God we are still remembering. But I'm not going at the time. 100 grams. Minus KC manager, 100 grams minus chairman of education and chairman of Freedom Fighter and the Tony Montana, all the members of Freedom Fighter, man, more whatever. Freedom Fighter, let's go there. Freedom Fighter, also put that alone. Freedom Fighter. Happy boy, let's go. Baluza,
na wa president. Starlight, 100 wala ba? Ozuaka. Tulu just follow 200 money na kama Kimane nguna, kimane Oji 100 ni mo we. Japo 200 support we. Awotara ande. 100 house. Yafa bra ni ne rigade. All the members of your family, look. 100 for Ayo. So to everyone go to 100, see Ayo. You will get this see. Oh, 100. That's about 200. You will get this see. What's the year go to 100? What's the year? What's up? If I come, I say 100. I go away. If I one day, I will exercise. I will be 100. I will get a one white. Friday, I will 100. I will wear. Husband material, hello. 100. I will wear. Hey, you also. Sweet people to 100 that was the 200 grams. See, get us alone. I don't know the number. Not just one. Don't be 200 grams. See, what we are this. Not be one thing. You know, I like to talk about every check. Sweet people, I'm hey! Where do? 100 grams, what I want for? Go for two. Bring it up, Passport 100 above here. I want to start when I want to work out. But I know what you said, I can even look at the or not. 100 grams, see, all the members of your umbrella. None of them was I can't remember if I Mohamed Abdul 100 grams, if I join one umbrella, I not forget 100. Check something I will do. So that's not
Ibani, mama na buji hata sina haja na mama binapa. Mimi ni mmoja. Biko. Ndombe biko naona uone na tena na uzi Ibani. Wana Allah jona na Ibani. Hii bujana tili. Hii bushigi u 100. Allah 100. Budget. One minute, sir. Tell me what I'm going to do. Emire, 300 dirhams. Rena Sibonya Buchimatos. Happy birthday. This is a club. Brothers. Okay, this is a club. Is there a Biko? I had a chocolate Biko. I have Timotos, our vice chairman. Ijele, sugar pot, 1 minute. Brothers, Organization Club. Ijele, I have Timoto, the vice chairman of Organization Club. Because with all due respect, no have the chairman of Anu Achomka cake nina koki se table ai asaba na ya we with 100 dirham afando organize na kwageda dejira ka 100 dirhams na cake na ba na wo na ya wa na koki se table na boys chama na me sunlight 200 respect to Starboy 100 preschool global 100 one hour ago, I said 100. Obinna 100. Brazil everybody 100. Si vous donnez quelqu'un avec qui c'est pour la vie. On va vous garder qui c'est pour la. On a un la vie. Vous donnez quelqu'un. Tony Montana, 100 dirhams. We're not about to go. I can't get a kiss them now. Make way for this kid. Come from my hammer. You're moving. You're moving. Pastor Ganiru, 100 dirhams. Is it Malika? Where are you? Pastor Ganiru 100. Organize social club. Organize social club. Brothers. Ijele what do I? Ijele. Because I saw moto kaichon. Aka ya adro na aka because Ijele. Organize social club. Brothers. Ijele moto kaichon. Ama kwa mjeli go. They don't right. 200 rand for moto.
Ọ̀gáníru Social Club Akọ̀lọ́nà ọ̀fọ̀ 42. Ọ̀gáníru Social Club bẹ́ẹ̀dẹ̀ Ijele biko ịma na echi m ọzọ High Chief Anụrụ biko ka nna ya biko Olodo ji ọdụ Abraham wee wụta keeki a mụghachi 150 wee na-ayọ biko keeki anyị aka mma na tebụl a biko ideti nwanyị okwu ka ike adọrọ biko eji 150 wee na-ayọ biko keeki a anyị aka mma na tebụl Ọ̀gáníru Social Club ji 150 sí olóòlò na ọgbọ́n ara keeki a biko tí mo jẹ́ ọ̀nà tebụl ndị fún ọ̀pẹ̀rẹ̀tà with 150 dirham lẹ́ẹ̀. Ebucha Ọ̀gáníru Social Club ịma na azụ na gbara fere aka gbara fere oke ọbụla ala biko let's call it a day here taa na adọzi maka onye ọzọ imeji sinege chance ka ọnwa dị ka eji ogbe lọ mposi ka esi eme ya maka na moringa amaka ọbụla ebe obibi biko kọọrọ Onyeka shuta bado yes nimegala mono oni na wannan biago na hada given to me by my chairman na was obia biko ọbụna ọbịa no aji do we bido and I get you do we na ha Jesus Biko. What do you biko? Akena woke kena wa ndi lebe ki da ka de ba na no wa na woke bichi moto dika unsi abuya na side road I wa mi na abuya na on side so na to fly oge because say na afu na ta ma do lo na the market square are you going there na the market square let's get on board fellas let's get on board every night let's say to us let's get on board let's get on board every night are you going there let's do the needful. It's na onwe na agbo busi ma onwe na agbo for Nigeria ma agbo we biko we ma ija the right place to do naja why of go to why the mistake ka ọkọ aro no na lokwa Spread Fridays confraternity, are you? More come much again, still not your quality.
This cake, we present many things. No need of talking too much because we all, as a lost man, we know, understand. So I would like to handle the mic over to my OO1. Yes, one of them already. 200 grams, when I cake. Yes. Shoot at the way. 100 when I want to ask about the cake. As a man, 100 grams. One hour level goes smooth. 200 grams. Wizzy boy, wizzy. 100. Are you well? 100. You did it, 100. You gave me 100. Breakfast, 100 grams. 100 grams. Salad, 100 grams. Sunlight, 100 grams. Happy birthday, 100 grams. Chief priest, 100 grams. Bobby, 100 grams. Ayotara, 100 grams. Ojoto, what do you know, Ojoto? 100 grams. Ever 80 grams. And I'm not going to find that is 100 grams. Is that someone else? 100 grams. Lolo, I want to live in Naga. I can't even get 100 grams. When I spot back there. Yes, I went up for it. The equity of games. Are you ready? I-N-G.
I'm
Tony Montana. Meet the one guy. Tony, meet the one guy. I think just 5. Okay, more 5 minutes, okay? 5 minutes, no problem. Tony, stop, my friend, be here, okay? Relax, okay? I want you to know that I'm here. But the insanity unlucky, that's no one. Relax. Congratulations to Eddie Motors. Eddie Motors, congrats. If you want to let's go to the corner.